ichi ya mgburu ebe mejiri na n'Igbo anyị a na-akwanyere m ugwu wee ruo tata anyị nọ n'ya. Adị m ihe dị ka ahụ itoolu were gbuo ichi maka na ọ ga-egbugo ọ ga-afụ ụfụ ihe mezi webụ na achọrọ ezigbo azụ okoro dị mma wee gbarie tii n'ọnụ sị m na-ata azụ ahụ na-atọzi m ihe ike mmụọ nwa na-edi ya na azụ na-egbu nya m ichi. O nwere ndị yaba na-egbu anaghị ebe onye nọ na anụ ka a na-ebe akwa mana onwe onye mara m gburu ichi ebido n'otu gbuo ya onye na-eri 12 wee gbuchaa ya. Ndị mmadụ ga-anọ emechasị agụ egwu a na-agụ egwu maka ya ị na-enwezi aṅụrị emechasị ya edozie ya ọfụma chọọ ibete ya kpuchie ya ekpuchie ọ dị etu a izu na-atọ ọ na-ewesịsịzie ife niile ahụ ife ọzọ a ga-emezi ife ị gara echere bụ enwere ife a ga-enye gị maka na o ji na-akọ gị ụkọ maka iji gba ya aka kọrọ ya ntu owe ọzọ adị ị na-egbu ya etu a ị na-eme etu a bụ kwụsị nke ọgwụgwọ omekatazie ọ na-awe ya. Uru na-etu ya emeghị ya ama na ịbụ nwa ọgaranya and nke ọzọkwa na-esote ya na igbuo ya chi ọzọ owugwu na-esotakwa ya na ị na-eghe anya na-elekwe na ụdịdị ama na izi na nnukwu obi wee pụta. Ihi mgbe ahụ m jere onye ọcha na nwunye ya fụrụ m na Kata briji. Nwunye ya wee na-asị bismani na pesimidati ewee na-eme anya na pesino si ọgba aghara mgbe ahụ ebe iji mgburu ichi bụ na azịa afa onye a bụ James enwere ike na-egbu onye ọzọ n'obodo a onye ọkwara enwekwa sịkwa onye ọzọ akpọkwa gị na ya na ọ bụ na na-aba iru ya na anọ etu esi egbu ichi dịrị ụdị na ụdị. O nwere nke iji eburu ụzọ gbugodu ya na-akpa bụ diọkpara ọgba ichi gị na ebe iji ebido igbu ya bụ egbugasị ya ịbịa nke a na-akpa atụ nchọ ịbịa nwa ya iwe bidozie kabịa mana iruo n'anya werekwa nwayọọ onwe onye dị ọka ibe gị nọ n'ọsị isi erukwana n'ọdụ anya sakwa anya maka anya iwe nwayọọ tụtụrụ ya gbaghago ya okirikiri o wee pụrụ. Anyị nwa ji egbu ichi ya gwa onye anyị ji egbu na-ekwu usoro ya na ihe ị ga-eme maka na igburu ichi egbu obuchasị ya ịnata. O nwere ndị a na-akpọ ndị isi mma nka ịnata isi ya na ego na-akwụ anọ ihe ha kwuru ihe a na-enye nwa dị ọka gburu ichi o wee jide n'aka wee naba ya ji na-abụ ọkụkọ na-abụ ofu ka ị ga-egbu ebe ahụ a ga-eji kpochi ya n'ebe ọbara ya dị egbuo ya were sie ji onye ọbụla eri ya ofu mba ji na ofu ọkọ ka ị ga-ejiji wee naba anaba. Ụmụ dị ọka ndị na-egbu ijiri ịtọ dị nnukwu ọfịa ọkụzụ na ụmụ dị ọka nneni ndị ọbụla nwere ya na-arụ
No, nke onye nwe anyị nyere ba nke na-egbu ya gbuchicha anyị dịkwa fri nwe ga-eme ya nke ihe ji anyị na ndị ọcha dị iche ndị obodo anyị dịkọtara anya so ndị ka ụba na-asị na ibe a ma etu o si afọ ọbara etu o si eme na oge ebute nsogbu n'ọka mma si na-emezi etu anyị si egbu ji ma sị aka kwụsịrị n'ọbara ka a kwụsịrị nna eji maka na nke m ka dị ihe kwesịrị ibe m chọrọ n'isi ya bụ etu anyị si eme ya nyecha ya kwụsịcha ya etu a na-asị ntepe ịchọ eme ya emechasị ya ya kwụrụ. Ọ bụ uche m.